Ụmụnne m bụ ndị Igbo, ụmụnne m bụ ndị Enuani, daalụ na Chukwu ya gọzie unu ka unu si eso anyị n'ụlọ anyị bụ Enuani Cultural Forum. Ma bịakwa m ụbọchị tata ka mena ụnụ tarie ka anyị si atari mbụ. Nye aja ka enebanye anya tata bụ nye gbasara nye ndege mbụ gbasara n'okwu alụmdi na nwunye. Be nnọkọwane oke ijekwa ije nwunye ruo ebe o ji ije nwunye. O mesị anyị niile wesị ame olue n'oge ịkwụ ụgwọ isi. Maka na ịkwụ ụgwọ isi bụ nye kachasị mkpa na-enye gbasara okwu alụmdi na nwunye na Enuani ya na ala Igbo niile. Maka na ịkwụ ụgwọ isi ya nwere iheze nwunye. Ọbalue n'oge ịkwụ ụgwọ isi, ọ bụ na nwata okposho n'oge efere na-amụ na ya ụgwọ isi. Maka na adụwa akwụ ụgwọ isi nwata dị ime na Enuani tụmadụ obodo nsi bịa. Maka na asụ wene ndị be anyị bụ ndị Enuani beni ama na atụtụ inu na-akasị ya mala awụwa o ji eti akpene ama ebugodo ụzọ kwu maka obodo nsi bịa. Maka na otu ede awa afa ụnọ ka egwusi efulu mmadụ esi ilo ụnọ be nsi bịa bụ ụbụlụ na ụbụlụ nsi bịa ya na Enuani niile sha adụwa n'ụgwọ isi nwata dị ime ya bụ okposho oge efere. Mana ọ bụ na ya bụ nwata atụwa ndị mụ na ntụ ọ gwanewe na ọ dị ime isi ya ka ọ dị. Maka na ụgwọ isi gwa ekpụa akpọnewa nye ọzọ ya ma je ga-anụ ụgwọ isi na ụgwọ isi ya mmadụ na-adị. Ọ bụ na nwata dị ime ka ị na-ala ụgwọ isi ya o bu nwa n'afọ o mesị ọmụnwa nwata okposho. Ọ bụ na agwụ eme ka nwata nwa enwezi n'ike jee ije dị isi ya nne ka ọ dị. Mana nne amarịkọrọ ọ bụ na okenye ọ na-eme ya ọ chọrọ ịnụ nwunye. Maka na ụgwọ isi adịghị mmepie adịghị. Ọ bụ na mbụ wa ji eje ajụ ajụjụ agwa wenye mmiri. Mana nkịta na ajụjụ dị nne ka mmadụ ya lee ji na-enye aka rifie. Abansị na ọ bụ n'ọnụ nsọsọ ka m ga-eji na-agwa ụnụ ka m gagharịa n'ime obodo ọnya si bịa. Abanje kwudo ofu ebo sụwa ihe m. Maka na enu ememe gị ọ bụ na mmadụ ga-enwezi ike gbazinye dee wenye akpọ list wee nwee ike ye ebje na ije nwunye onye ndue ọ dịzi anụ onye ọnya ofele iduniwe. Aba na abụchawa akwụkwọ eji anụ nwunye akwụkwọ nke ndị n'ihe m ama mkpụ idum ọ bụ afa ihe nke ekpo asatọ oke ị ga-eme bụ ọ bịara anụ nwunye n'Ebonyi nnacha akwụkwọ na-asị if the girl is under pregnancy the bride price will not be collected until she gives birth to the child. Where she is noticed being pregnant, the following things will be done by the husband. The family must be settled for defiling the girl and for desecrating the father's house. The penalty for this is 2 live goats, 1 piece of cloth for the mother, some amount of money for the mother's soap, 1 keg of both up and down wine each for eating the goat, 1 carton of beer, some bottles of stout and soft drink making a carton should be presented before the father and the family to appease them. N'imono when make ọnwụ ụnụ ahụgo wugezi ọ bụla n'anya na nkịta na ọbụzi na nwa ndu nta na wakpo ọnwụ dị ngozi atụtụ ntụtụ na apele mpele na-ekwu ofu onye zani ma agwa m oyo na ọmụmụ n'ikposho asatọ madama na-akọwazi m nye gbasara nye dị nọ mmanwa anụgazikwa nwunye mmụọ ikposho dome na-ada mma ụgwọ isi nwata okposho oge fege ka obedomezie nọ. Ọ bụ na ya bụ onye azani m ka ọ bụ ụfọdụ ndị mmadụ nwekwo ndị ọ marị ọ bụ na ebu afọ ime anara ụgwọ isiwe ya dị n'isiwe ka a nwụrụ sori ndị bi ọkwụ daalụnị. Uche na mbụ ya ụnụ tata si tata mụla kọwaa n'ụmụnne ya dụpụcha azụkwọ ka ị marị ka ọ bụ nye na nkwugbo eziokwu dọkọbasị ka ịtụ ya ọnụ n'ime. Chukwu ya gọzie ọnụ ka unu si atụ ya n'anya ọnụ na anọ ya n'anya n'ụlọ anyị bụ Enuani Cultural Forum ya bụ na abawaya ihe ọ bụla ikiri anyị memepụcha ke kpọcha ụmụ kụzie niwe mala ọgwụ ibe daalụnị.